Nanamo nejimowe anaguleri nejimowa angwali mochikalo achaba wanadake na musubu alisabolo amansingi dube nechugo mudebe kandendo Abanambazo no mambala na wanadake bolego otutu zoguleri nina na wanadake bolego alolo mili yuwamo na wanadake bolego ya iya bumwe wende namo na wanadake bolego Juabuelo lo ijeno abonena chieke male azumili bagote na wanena ke bole gogawa obwelo gosena wambo we kenele gosena wambo we obwelo gosena wambo we kankene no gosena wanne udemo EGWU kenege onyogo aguleri kene ogbe onyogo ne medi bieri na onyogo aguleri wana bako ya kemalamale chuga bone na ti keneli onyogo kene omekulo nyo na tolodo onyogo kene EGWU kenege owa kalo wa bonya na chia kemale itu abuelo onye welu ndidi modi weleno mbosi chikale made ko keliwa yabo ebanya gulere una machawa ande vichara kala ke vichama gulere matata ijo to chacha medogore jabo daive chulo ya melele kemale kediva neso ebanya gulere ya wankata onye chimeleze ya bụ onye chimela ganyala ya bulele ana watara akala kananya ibanya gulere matata juwa welo lo natalicia bolo go matata Asambado wamo we na wanadaki kana waginego Asambado wamo we na wanadaki kana wage onye wegu ijeno wabonya nachi Icholo wanadaki wavyavenu kotu ive chubulu yame Chuchewagi no wakalo wabonya nachi ya Juabuelo lo ewelo ndedo diveleno Juabuelo lo ijeno adinewu Ona talitia borago matata owakalo wa madana bari abaya tata Juabuone natie ewelo ndedo diveleno Juabuelo lo ijeno adinewu Unu kenamel, anu kunu kenamel. Lo kakena. Tambo wazo. Ayo kali mel. Amaro menen pansu. Tambo lebu kene ki bole velo. Bole guzo. Ay kana lagi. Ema mama lagi. Deje dalo. Ena kani mura yara ki ron baby. Ay ne ku boy agu. Iso. Kendele mechika nandidimo. Na bewe de iko mago. Kakene chika kene. Wando bina wachikele oba inonere wa merewe oba ino wachikele kenele mo bina nandidimo injinia ndegwu kenege kenele mo injinia kene yomuzi ndegwu kenege na wanne taki kenewage itu abu onye na tiye kankene ne kaka kene Anya gaiko mago wanonye juwa ekene ijuwa wonye natie wanne chugo iwe chulu ya melele kemale mbe na waweno na nege yalege na awalenge dala wano wakalu wabonye nachi ane wukoro wono
banya guleri machacha ke malamale iwe chibulu ye mende no maguleri ramao iju abuelo onye welunde do diveleno okuta ye magana nebu ekenege unu chọrọ nwanne daki nwabia Juwa onye na-achị onye lọta mmadụ chụwụrụ Wara ya ajọ mmanwụ. Ọra ya ajọ mmanwụ itiere. Ijuwa bụ onye na-achị ya ogwe ka lụwa. Kuta magana ya nwale. Onyinye dị n'iche n'iche ebe a na-abụ lere na machawo. Onyinye dị n'ode ebe a na-abụ lere na mawo. Onyinye dị n'iche n'iche ebe a na-abụ lere na machawo. O ndị chiwunyere onyinye egwu n'ime agụ lere ịwa dị nnewu. Ụfọdụ ka o nyere onyinye dibịa n'ime agụ lere ịwa gbagote. O ndị chiwunyere agụmawiwo n'ime agụ lere ka ịmala amale. Ụfọdụ ka o nyere azụmahịa n'ime agụ lere ịwa dị nnegwu. Odogwu onye ọgwụ onye mgbeze na odogwu onye ọgwụ so na ndị dibịa. Na mpa frizi. Onye ọgwụ na mgbeze na odogwu onye ọgwụ dibịa. Odogwu onye ọgwụ onye mgbeze na ogbe ọgwụsị na nwa mgbe. Kenele m onye ọgwụ nwanne gị kenele m onye ọgwụ nwandị wacholo. Ndị mgbeze na odogwu onye ọgwụ nwandị wacholo. Ndị chiwu melewa dị nnewu ike ọsọ nya ọgụ dị nnewu. Onye ọgụ dị onye na-etu iko onye ọgụ na-erewe bụ merewe. Ayola nwa nweke onye yola so na ndị dibịa. Odogwu ayola nwa nweke so na ndị dibịa mele ma bagote kemale. Webuke bụ falo nwa nwado ndị dibịa mele ma dị nnewu. Obu mgbako nwa nwado kenele mo mgbako nwado. Webuke bụ falo ne modogwu webuke bụ falo ne kezike go kalịa. Juwa buelo ije n'ụwa bụ onye na-achị ike male. Juwa bụ onye na-achị ya banya gụlere. Odogwu jilọsụ nwachiwo meke ndị ahụhụ mele ma gbagote. Komicho na Anambra jilọsụ nerewe bụ merewe. Komicho na melimu ndị nnegwu odogwu jilọsụ melimu ndị nnegwu. Ọ bụ lule dị isi fue mụ na kasị nwanne dake gabanero. Alaji nwe oji aka ogbebi tụkọ ekene. Ndị nche mụ na alaji tụkọ nerewego mụ dada. 500,000 ikonyele mụ n'aka ogbebi tụkọ nerewego merewe. Prince and princess egwu ekene wuye n'eli akụ doguwa nweliwe. Onye dị agụlotu nwere 150,000 nwenye mụ n'aka si mụ jebe n'igwe. Ijuwa bụ elolo ebe anya gụlere ka mbụ negezi ego mụ dejeni.